ndị ewunu ụmụ Igbo ndị njem ọnụ, ana m ekene ọnụ were ohere a na-anabata unu n'oge ndị Igbo n'ụbọchị nke tata. Ọ ka bụkwa nwanne unu nwoke Grateful Heart na-anabata unu n'ụbọchị nke tata. N'ụbọchị nke tata ihe anyị nwere buru ibu, mana tupu anyị aga n'ihu, o nwere ezigbote nwanne anyị nwoke si na ọ ga-eme gịnị, ọ ga-anọnyere anyị. A na-akpụ ya Dwtins, ọ bụ onye nke na-akụ egwu. Awesị anyị ga-ewere obere ohere a were anyị na nwanne anyị nwoke nwee ike nọkọ, anyị nwee ike jụọ ya ajụjụ ofu maọbụ abụọ tupu anyị aga n'ihu. Anyị na-ekene nwanne anyị nwoke ka obi dị nsọ Ikechukwu na mmadụ niile ndị na-abịa n'ụbọchị nke taa ịnọnyere anyị. Wee na-asị dịka ị na-eme gịnị, dịka ị na-anọnyere anyị, biko gbasaa ozi a ka ọ gaa na mba niile. Anyị na-ekene gị. Na-atụfughị oge, anyị na-aga ịkpọpụta nwanne anyị nwoke anyị na-abụghị anọ n'ụbọchị nke taa bụ Dwtins. Ndewo nwanne anyị nwoke Dwtins, ka ị mere n'ụbọchị nke taa? Ekene m gị onye isi. Daalụ. Biko tupu gaa n'ihu, ana m ekele gị onye isi. Abalị ọma ndị nke m, ndị Igbo niile nọ n'ụwa niile, ana m ekele unu. Ndewo. Nwanne unu nwoke a na-akpọ Dwtins. Ndewo. Dwtins, biko ọ ga-ama ezigbote mma ka ị gbapụ ya ọsọ, kọwara ndị Igbo ndị na-ege anyị ntị onye ewu like ị ga-ebu ụzọ gwa ya ebe isi, ịgwachazi ya ebe isi, anyị aga n'ihu. Kọwara anyị onye ewu. Okay. Ezigbo afọ m bụ Nnadozie Peter Kelechukwu Okonkwo. Abụ m onye ahịa azụ Mbaise Local Government n'Imo Steeti. Ife m na-emekwana bụ ịkụ egwu. Awụ m a graduate of Imo State Polytechnic Umuagwo, where I studied estate management. So Ndewo. Gaa n'ihu ma onwe chọrọ imewu ka anyị mara. Okay. Obi dị m ụtọ ịbịa live n'Igbo TV, ịnọnyere ndị Igbo TV na ndị Igbo niile nọ n'ụwa niile. Otu unu ji na-akwado akara aka anyị bụ ndị Igbo, ọkachakwa mkpa ndị nke na-amalite dịka anyị. Anyị na-ekele unu. Obi dị m mma na m nọ ya tama. Ndewo. Dwtins, ịbịa n'anya na aha unu zara Dwtins, unu ọwa ejima biko? Yes, anyị ejima. Yes, anyị ejima. Anyị na-emekwa n'egwu kemgbe anyị dị obere na ọ dịka ihe netwọk ya na-enwere otu otu na-enye nsogbu, mana nsogbu adịghị, ọ ga-abịachite back. Na-atụfughị oge, nwanne anyị nwoke anyị anabụghị anọ wee mee ihe Igbo TV challenge abịagwo nọnyere anyị na-atụfughị oge. Mana tupu anyị aga n'ihu, ọ ga-amagbu onwe ọ bụrụ na netwọk ga-enyere nwanne anyị nwoke aka ka ọ bịachite back, nwee ike mechaa ihe anyị na-agbanwere, ka anyị nwee ike gbachitezie nwanne anyị nwoke onye nke ga-eme Igbo TV challenge n'ụbọchị nke taa. Mana dịka anyị na-eche ka anyị nwee ike kpọọ ofu egwu nwanne anyị nwoke a kụgboro. Now we do for time, make you feel my hustling. I will be that for your daily bread. For the place we chose, but I no regret. I'm telling all these people, make you just free me. But I happen, I can make you no kill me. The blessings of the Lord will just carry me. The excess of the Lord just carry me. That's why I'm lifting Jesus higher.
lifting Jesus higher, oh. Elu, elu. Last year, Owite Salomo, mana kita nwoke nọzi n'ofe. Ndị ilo fancha follow mo. Amazi na nwoke dị okay. Thank God man no be God o. Anything I want I afford o. Imagine nwoke gbaga Mercedes before na Honda Accord o. Chai, obi n'igwe, igwe ndị iro with ogbunigwe. Holy Ghost fire pursue them, fry them all ka egbe igwe. Men dị okay, nwanne nwere dị. Owusaga ha bad ọfọrọ dị. Ọgwa digi dog na the twins. Make am for this life. They want to stop me, but I carry go. Now them they smile with me. Owebụrụ ya anyị na-ekene nwanne anyị nwaanyị nwoke Dwtins o nwere otu netwọk o si were mee ka o mere dịka ọpụrụ apụ. Okay, biko n'ụgbọarụ. Ndewo anyị si dịka anyị na-eche ka ịbata ka anyị nwee ike kpọọ ofu egwu ugwu na nwanne anyị nwoke Slow Dog kụrụ ọ ya wụ ihe anyị na-ege tupu ịbata. Okay. O nweburu ihe ị na-akọwa tupu netwọk apụọ. Ọ eziokwu ana m akọwa na oge anyị bidoro egwu ya gbasara egwu a since 2010 anyị na-eme ya bakwa university. So Chukwu na-edu anyị nọkwa n'ala Owerri ụkwa na-ebe ka anyị ụkwa na-ebe isi anyị na-anọsi ala Owerri ike na-emekwa ihe egwu a. So anyị eme n'egwu with people ndị dịka Acharama. Anyị na-agakwa Lagos na-agakwa ihe a na-apụ but ihe mere nụ ama m na people na-ajụ unu wee ejima ọsọ gị na-emezi dị egwu mena ejima m na-eme bụrụ egwu until 2018 ebe a na-achọ ihe a ga-eji kwadokwe ka egwu ka ọ na-agakwa aga karịa ka anọ. So anyị ekewa ya abụọ ya gawazie Istanbul. That is why na egwu anyị nke anyị mere 2020 Climate nke anyị fichọkwara ezigbo nwanne anyị nwoke a na-akpọ Leroy Climate. Ị ga-anụ na egwu nga m kwuru ibi ndị start live play shadow enter Istanbul. So Chukweme ya nwa abazie anyị aga agbanyụcha ọkụ maka na uru ọ batịrị anyị otu anyị dị abụọ. Ndị mmadụ our fans always want us. Ha na-achọ ka anyị nye ha egwu. Mụ na ejima m na-ekwu almost 5 times 6 times every blessed day anyị na-eme rehearsal. Ngwanụ nsogbu adịghị. Ọ dị ka netwọk nwanne anyị nwoke ọ na-enye nsogbu dị nne. Anyị ga-ahapụgodi ya emechaa anyị ga-abịakwute ebe a. Anyị ga-aga n'ihu kpọpụta nwanne anyị nwoke ga-esoro anyị were mee Igbo TV channel n'ụbọchị nke taata. Ana m asị ka m were ohere a were jụọ mmadụ niile na-esonyere anyị ma unu ọdụkwana njikere maka nyawo ihe asọmpi. Unu ọdụkwana njikere maka ihe asọmpi maka na yawo ihe ọ ga-adịkwa kpọkpọ n'ụbọchị nke taata. Ọ wụrụ na adịgwo njikere unu ede adịgwo m njikere ka anyị nwee ike malite ozugbo. Igbo TV challenge bụ ihe anyị na-aga ịba n'ime ya. So ọ wụrụ na edugwo njikere ka anyị nwee ike banye inwe ike dee gwa anyị si na edugwo njikere ka anyị nwee ike gbapụ ya ọsọ. Dwtins ka anyị kwuo ohere ọzọ ka ị nwee ike sacha ihe nwere ike ịza ụzie na netwọk bịakwa ọzọ. Ịmazi na anyị ga-edosi ya mgbe ọzọ mgbe oge na-abịa. Biko n'ịgbapụ ya ọsọ anyị nwere olileanya na tupu isi ebe a pụọ ị ga-arapụ na ekwe. Biko ị nwere ike ịgwatụ anyị
ihe kpanyere mmụọ gị ibido gụwa egwu? Oge anyị dị obere enwere ụmụaka na-akpọ Destin Keys, ụmụaka Joy Joy Joy. Ọ bụrụ ma anyị ga-echeta den. So ụmụaka ndị a mere anyị inspire a lot, and I'm the kind of person na like ana m like ime egwu otu o si dịrị m n'obi, and ana m like ige ndị dịka African China, Sonny Neji, Daddy Shoki, Two-Face, P-Square them. So ha na-eme anyị inspire. Anyị na-ege egwu ndị ahụ, anyị na considering the kind of family anyị si pụta n'ime ya, na otu anyị si agba mbọ ịma ya ọ bụrụ dịka anyị si wuru ndị Igbo. Enwere ya na-akpọ anyị toro na village, anyị etoghị na city. Anyị na-akpacha ekete, sometimes anyị kpaa ekete anya ere ya save ego anyị ga-eji bata Owerri bịa rekọdụ egwu na studio. So netwọk ekwe nwanne anyị mere emegharịa, mana nsogbu ada, anyị ga-ama ihe a ga-ebe nyawe ihe. Mana nke bụ eziokwu na ihe gbasara Igbo TV challenge anyị, ọ ya wụ ihe anyị na-agbagwodo mbọ wụ na anyị mere gịnị, na anyị ga-emerịrị ya today. Anyị ga-emeri ya maka na sị na anaghị ahapụ ihe dị n'anya eme gịnị arahụ ụra. O wee bụrụ ya, oge erukwene mgbe anyị ji eme Igbo TV challenge. dịka m na-akọwa, nwanne anyị nwoke, ọ dị ka netwọk ị na-eyi Dubai, ihe ga-eme ewu na aga m enye gị another opportunity. Ị ga-akwado ogwe ọfụma, ị nwere ike use another network that day ị ga-eme, so that ka nwee ike ka our interview nwee ike flow the way I want it to go. Okay, ka o nwee ike gama mana nsogbu adịghị. Anyị ekenene gị nne maka ịnọnye ya n'ụbọchị nke tata. Ihe ahụ nwanne anyị nwoke Dwtins, ha na-akụ egwu, ha na-akụkwana ya n'ụzọ mara mma. Anyị ga-post kwa some of their music on our platform on one night or mgbe ọnụ n'ụfọdụ egwu ha mụ na like ya, mụ na like ya, share one ya, mana egwu ha nke weziokwu na ọ na-atọ ụtọ, ha wụ ndị ejima, mana unu ekewabeghịkwa ya nwanne m. Ọ pụkwa n'ọzọ, ọ ya bụ ya ha na-ekwu. Mgbe ọzọ bịazie, mgbe ọzọ ọ ga-abịazi, anyị nwee ike mechaa ihe ndị anyị nwere ime. Ka m kpọbata nwanne anyị nwoke ga-eso anyị n'ụbọchị nketa, Chris. Ndewo Chris. Ndewo. Ndewo sa. Adị mma. Ana m akpọpụta mmadụ niile, ana m ekele mmadụ niile na-esonye n'ụbọchị nke tata, na-asụ ndekwen Chris Andy. Ọ ga-aka mma jiri aka gị gwa ndị Igbo na-ege ntị aha gị. Ndewo ụmụ Igbo. Aha m bụ Chris Andy. Abụ m nwafọ Isukwu Atọ na Abia Steeti, Nigeria. Ọwụ ndị be ka anyị ala asị mmanụ ndewonu ka na-ese ekele. So obi dị m ụtọ isonye n'ụlọ ụbọchị nke taa. Ndewonu. Ndewo Chris, ịma na ụta esi eme ya, ama m na edugwo njikere kwe ya. Adịwo m njikere. Ya wee ga-azachata ajụ niile anyị ga-aza n'ụbọchị nke ka ele n'anya. Ka ele n'anya. Nsogbu adịghị. Chukwu mere ya mara. Mgbe ama m na ọwụ ha na ị na-ege ihe anyị na-eme ihe a mgbe ọbụla ị ga-azata ya. Ọwụ ha na ị ka ịma otu esi agụ abịa Igbo ka nye gị expo. Ya, nke a ga-atụ anyị.
anyị ga ọma m na ige m dịka otu anyị si were na-eme enwe ihe m ga-egosi gị newecha anya biko nebe anya ị na-anya ebe a ị ga-ahụ I break ya down ahụgo m ịhụrụ the thing let me Yeah. okay ana m abịa just cheta m obere okay so ịfụgo ajụjụ ndị ị ga-eme ịzatacha iwere ego gị naba so okay achọrọ m ibe ụzọ gwabụọ gị mma mana nsogbu adịghị ka m dum gwazie gị ugbu a njụọ gị ajụjụ jiri aka gị zaa m ya inyere otu nkeji inye m ọsịsị ya ịmaghị ya ịhapụ m ka ị mara ma ọ nwere otu a ga-esi were mee ya bụ ihe mana a sị na ka ị ga n'anya n'aka nne ma ọ n'aka ekpe ị na-anya n'aka nne n'aka ekpe nwere ike mee anyị nwere ike wepụ gị anyị ga-ebido maka n'oge adịrọ nke mbụ wee bụrụ kedu ihe abụọ eji mara ndị Igbo ihe abụọ eji mara ndị Igbo bụ asụsụ anyị na ejimeji anyị asụsụ anyị na ejimeji anyị asụsụ anyị bụ Igbo ịzatara ya ka anyị gbapụ ya ọsọ ngwa nwanne anyị nwoke gwa anyị ihe atọ ndị ụlọ ọrụ Igbo TV na-akwado ihe atọ ụlọ ọrụ Igbo TV na-akwado bụ ha akwado asụsụ Igbo ka o ruo mba niile ha na-akwadokwa ka ụmụaka anyị ndị na-etute amara asụsụ Igbo marakwanụ otu esi asụ ya ihe ọzọkwa ha na-enyekwara ụmụ Igbo aka maka ndị mụrụ amụ aka ọrụ ọkwara ihe ọzọ dị iche iche ihe ahụ ihe atọ m ji mara Igbo TV okwu ọzọ nke mbụ ha na-akwado asụsụ Igbo ka o ruo mba niile nke abụọ na ha na-eme ka ụmụaka ndị toro like ndị na-anọghị Nigeria ka ha mara otu esi asụ asụsụ Igbo then ihe atọ ha na-enyekwara ụmụ Igbo aka maka ndị mụrụ aka ọrụ na ihe ndị ọzọ dị iche iche nke bụ na anyị na-enyere ụmụnne anyị aka n'ụzọ dị iche iche ma ndị na-emepụta ihe ma ndị na-ediri inyere aka ma ohi anyị na-eme buru ibu mana ihe atọ a ịzatara ya anyị ga-aga n'ihu daalụ rinne ngwa tụgharịa wisdom n'asụsụ Igbo wisdom amamihe gbamkwem nke anọ wee bụrụ ọ na-agba ọsọ ọ n'ebe a bụ gịnị ka ihe ọ pụtara ọ na-agba ọsọ ọ n'ebe a bụ gịnị aha nkọwa ụda nnọchiaha na nkọwa aha ọ na-agba ọsọ n'ebe nkọwa aha that's the nkọwa aha ọ na-agba ọsọ ọ n'ebe a bụ aha nkọwa ụda nnọchiaha na nkọwa aha nkọwa aha
ọ aha ọ na-agba ọsọ. Okay, A aha ka enyi m eji si n'ọwa aha n'ihi ọ bụ na okay mmadụ ka m jụọ gị otu a ka ihe ọ na-arụ na ahịrịokwu a ọ ọwụ aha ka ọwụ nnọchiaha ka ọwụ nkọwa aha complicating question. nkọwa ụda ọ na-agba ọsọ. ngwa cheka m kedu ihe ibi so iburu ụzọ sọrọ ọwụ nkọwa ha kedu ihe nkọwa ha wụ nkọwa aha nkọwa aha wụ ihe na-eji akọwa. okay kedu ihe wụ nnọchiaha amaghị m ya. nnọchiaha wụ okwu na-anọchi aha. Ọwụ na m sị na Chris na-aga ahịa o wepụzie Chris si na ọ na-aga ahịa kedu ihe ọ ahụ wụ kedu ihe ọ nọchiri nnọchiaha ọ nnọchiaha ka ọ okay so enye gwuru m gị aka ịgazie n'ebe ndị ọzọ mere ihe na anyị akwara ụdọ ka anyị gaa ọzọ tụgharịa sọma n'asụsụ Igbo sọma ọtanakpụ sọma ka ị mana a na-enwe udu mmiri kwe ya kedu after udu mmiri ka ihe ọzọ na-enwekwa after udu mmiri enwe ọkọchị ka nke ọzọ a na-enwekwa ọzọ na Nigeria ebe a ihe nwere udu mmiri na ọkọchị ya bụ kedu kwere ihe sọma pụta n'asụsụ Igbo sọma bụ n'ọkọchị sọma bụ ọkọchị okay anyị ga n'ihu mba sọma wụ udu mmiri sọma wụ udu mmiri sọma wụ udu mmiri udu mmiri gwekwa gịnị ka a na-akpa ya na bekee udu mmiri summer wụ winter wụ dry season oh yeah Chris papa negharịa kwesịrị anya chigharịa nke ọwụ na obi ụkara ekwere maka ihe m na-ekwu obi ụza ha sị gị na ọwụ ya ekwu na ya nwa esi na ọkọchị wụ sọma ana m agakwa na nke zaburu mbụ esi na ọkọchị wụ sọma ka ọ ya wụ na ọkọchị wụ sọma nke wụ eziokwu wụ na udu mmiri awụghị ọkọchị
sọma ụwa ọkọchị ịzatara ya. So ka anyị gakwa n'ihu ọzọ. Nke abụọ, Chris, tụọrọ anyị ilu abụọ ị maara. Ilu abụọ. Ngwere ghara ukwu osisi ngwere ghara ukwu osisi ihe akpara ya aka Okay, ngwere hapụ ukwu osisi aka kpara ya. Nke ọzọ wụ nwata nyụọ pịrịpịrị ihe dịpụ ya kalechi ya. Nwata nyụọ pịrịpịrị ihe chịrị ya karịa chikwa ya. Nsogbu adịghị, anyị ga-ewere ya ụta ebe a na ya na ka anyị gaa n'ihu. Ị na-agbani. Chris, tụgharịa okwu a n'asụsụ Igbo. Fowl. Fowl. Ọkụkọ. It's all again. Fowl. Ọkụkọ. Ọkụkọ. Nsogbu adịghị, ị nwetara ya. Anyị adịgo na nke awụ nke eji m egwuregwu. Enwere m ike nyechara ya aka n'ihe niile, na nke a anaghị enyere mmadụ aka na ya. Aga m achọ ugbu a ka ị gụọrọ anyị ABD Igbo ndị a. Ị ga-agụ ya, gote ya ọfụma. Chris, ị nọkwa ya? Anọ m ya. Gaa n'ihu. A, B, C, D, E, F, E, B, E, W, Y, I, E, J, K, B, W, L, M, N, N, U, Y, O, O, P, R, S, Sh, T, U, U, V, W, Y, Z. Chris. Sir. Ịgbanere maka na sọsọ ikwenye sef na ị ga-eso wee menyanwụ ihe ọdịghị ofere. Mana ịgwa nke eziokwu dịka m gwara ụnụ, ihe gbasara ABCD ejighị m egwuregwu, nwere ike nyere gị aka na ihe ndị ọzọ, mana nke ebe a ihe ndị egoro sef, o nwere ebe ndị ime isi lot, ọwụdịghị ofu, onwe ha abụọ, onwe ha atọ. So dịka m si eme, ana m agwa ya ndị niile, onye ọbụla bịara gbani ya ruo ebe ahụ, ị na
gabidokwa m nwa abịdị ịmụta ha ya idetara ya akwụkwọ aga m enye gị ohere ịbịa gụgharịa ya ịgụta ya enye gị ihe riri mana onweghị onye ga-abịa hapụ inweta abịchị dị ebido na emegwo m ya ka iwu na onye ọbụla ga-abịa mgbe anyị ka na-ebido ebido dị iche mana ugbu a abịchị dị Igbo mkpa dịsie ike maka onye na-amaghị abịchị dị Igbo onweghị ebe onye ahụ ji azụ aga nke wee eziokwu na ịgbanere dịka m sifere kwuo aga m emekwa ihe m na-emecha aga m edetara ya akwụkwọ anyị ga-eme ihe anyị kwesịrị ime ka that one confidential maka ịbịa abịa soro anyị na-eme ihe anyị na-eme dịka ị maara na mbụ ihe ọbụla ị na-eme na-amasị anyị dịka aka ọrụ ebidoro ọhụụ anyị ga na-enyere gị aka ịhụ na ihe ị na-eme na-aga aga maka ọwụ ihe aka bidoro ọhụụ ihe ọbụla ebidoro ọhụrụ na-ara ahụ mana anyị na-asị gị gị na-ejisi ike anyị nọkwa ya mgbe niile anyị ga na-enyere gị aka na enwere ike ịgbana ya na n'isonye anyị n'ụbọchị nke tata anyị na-asị jide ka iji maka ọhụhụ dịka ana m ekwu ọhụ mgba niile ga-ekweta asị ọ dịghị izi tupu ị pụọ ọ ga-adị mma ka njụ ọrụ nyawo ihe ọ bụrụ na imechaa ihe iji n'aka na ibu n'obi ịgakwa n'ihu n'ihe gbasara ịga n'ihu maka akwụkwọ gị enwetela m dawa n'uche na afọ ọzọ next year. Ị chọrọ inegharị ọwa ka ị chọrọ ine ka ọwụ no ele m waya for over 6 years ago. So nka m pụrụ ọrụ mepe nke m so let me say next year ma ba school or part time ma gbawazie ya. Ị nweta ya WAEC niile ha nchọdụgo completed? Yeah, my WAEC dị okay and completed. Eji m ya here. So ihe ga-emegodo ugbu a bụ na asị na na-eme mgbe ọbụla mmadụ chọrọ ime ihe o kwesịrị ị na-eme na-echekwa nke ọzọ otu ibidogoro ihe ị na-eme iji wee na-atụ ndụ mmanụ ka ị na-emegodi ya wee na-enekwa n'anya mana nke bụ eziokwu bụ na ihe gbasara ịga akwụkwọ dị mma. I will follow up with you on that. Thank you so much ịnọnyere anyị n'ụbọchị nke tata. I ga-get back to you. Chris and onwekwa onye hụrụ ya nụ ihe ọ na-eme dị mma ya pụtara anyị ga-eme ka nwa amadi anyị ga-eme ka ya nwa amadi mee ka ndị ahụ mara. Ndewo Daro. Ndewo sir. Thank you. Daro. Okay. Ụmụnne m na-ahụgwọnụ ka o si wee dị ka anyị na-ekene nwanne anyị nwoke n'ịnọnyere anyị. Ọ gbanere ọ dịghị mfe mana anyị na-ekenekwa ndị niile bịara n'ụbọchị nke taa bịa nọnyere anyị ma ndị share ma ndị kọmentara kọment anyị na-ekene na-asị ọ ga-adịrị ọnụ na mma. Anyị ga-abịakwa n'izu ụka ọzọ ime n'obi aṅụrị nke izu ụka ọzọ ga-adị kpọkpọ nwebe ihe nchọrọ ikwu gbasara ya. Darun jinne ka m ga mee ihe ndị nọ m n'isi mgbe n'otu esi ekwu dị ekwu na achọrọ m ime ekweshọn na ntụtara ịnọ bifo ọwụ na m atụtaghị ịnụ otu o siri ndị mmadụ nwere ike chọọ m ọchị mbọsị nta ka anyị chọọ na were nchi. Darun rinne maka ịnọnyere anyị.